ha ji wee bụrụ di na nwunye. Chimezie na Helen duru ihe ihe na-arịọ maka Johnny Macy's, na-arịọkwa nchekwaba Chineke n'isi ezinụlọ ha niile. Oge ugbu a ha na-agagharị, a na-eme mmemme ka Chineke due ha na-agọzi ha. Ezinụlọ Osuji na-arịọ maka ihe Fidel na ihu nne Osuji na ezinụlọ ya n'obi. Demi na Josephine Nwiwu na-asịkwa happy birthday, na-arịọ ngọzi Chineke amara ya n'isi nna Emeka Nwiwu, Chinonso Nwiwu na Onyinyechi Nwiwu, ka Chineke na-agọziri ụmụ ha na-edu ha. Rose Mmụọ na-enye Chineke ekele n'isi ezinụlọ Edwin Ọkpara Ugo na Rose Mmụọ na nwunye, ka Chineke si wee dua ha n'arọ nke 2023 wee na-ayọkwa ngọzi Chineke amara ya n'okpuru ihe n'arọ nke 2024. Loretta Ogunne ya na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche maka Johnny Macy's ka ha si wee jee ọnụ wee lie ihe kwanye n'ikuku niile osiri wayo Ogunna ya, were kwuo oghere anọ wee na-ekele na-ayọ ngọzi Chineke n'isi Igbo Catholic Community maka ka ha si were gbata ọsọ wee nọnyere ha oge niile anụnwa ha nọ na nsogbu. Helen Ebiriwe na-enyekwa Chineke